ability nwa aka ọkwa anọ m n'obi mụọ obi ọma ọbara nzekwa na-akpọ ọnwa na-etiri ọra wee sị na aka dị ekpuchiri ọnwa na ihe adị ka ọnwa na ọnwa wụ ife gị ọwa ability ihe ife ka ihe abụ na aka ọkwa wee na-asị anya gị nnekwu ego na ego kịrịkịrị na-egbo mkpa nwoke adịghị ka ibe anya mmiri na-alụ ya n'anya ikorobịa mmanya na-agụ ya akụrụ mmiri nwa ọnọdụ ya adịghị mma tebụl enwe ha kpa ụkpara nkike ọnwụ asị m ihe ọma ya emere gị ịbata aka ọkwa asị m enwe ndị ka mma gị mere ha na aka niile aha ụwa ndị ka gị mma ya emekwere gị wee sị na oyi abara gị na oje bara gị na ọnụna bụrụ taa anyị wachara ọjị asị m ti ije na-eti nsepụ ihe esepụ ihere ga-eme ndị iro gị na ihere ya emere gị nwoke ma ọ bụ nwaanyị na-achị ịchị gị ọchị gị ọwa ability ya achị ọchị na ha ya ha chịrọ gị ọchị ụta anyị si kwe ya ka o ya dị na-achụkwu na ndị a asị ya wa ọjị gbara ịnọ gị ọwa ability ihe anọ na-eke nọrọ n'oyi na ọ na-afọ na ọ na nkwọ mmụọ sị na onye ha dị ụta ihe na-eme mmụọ mee ya mmadụ sị na onye ha dị ụta ihe na-eme mmadụ mee ya ya gazie wee sị na anyị na-atụpụrụ gị mmanya anyị gọrọ n'ọjị ka anyị na-agọ na mmanya n'isi gị nwawa ability nwa aka ọkwa na ọhụ ejiri ikorobịa ụmụ ọkwara ji eme ọnụ na ana aka ọkwa ability nwa aka ọkwa ndị mmadụ ji ga-eme ọnụ na ana ụmụ ọkwara wee sị na ị gaghị mmanya ike ka eji eme ihe ike ihe ezute gị na eke onye ezute gị n'oyi onye ezute gị n'afọ onye ezute gị na nkwọ nwoke ma ọ bụ nwaanyị na-ezuru gị ihe ike chukwu na ndị a na bujere ya ihe ike na eke ha bujere ya n'oyi ha bujere ya n'afọ ha bujere ya na nkwọ na ha n'ahịa dị n'ụbọchị onye ha were isi ya bụrụ ihe ike ka ọ ka ihe ike na-abịa